Eucharistic Prayer 3. Dị nwenu ịdị nsọ n'ezie, o kwesịrị ekwesị otu ihe niile kere eke si eto gị, site na nwa gị nwere anyị Jesu Kristi, na site n'ọrụ na n'ike nke Mmụọ Nsọ. Ị na-enye ihe niile ndụ, na-edo ha nsọ. Ị naghị akwụsị ịkpọkọbara onwe gị ndị mmadụ, ka o wee bụrụ na site n'ọwụwa anyanwụ rue n'ọdịda ya, a ga na-ehunyere aha gị ihe onyinye dị ọcha. Ya mere anyị jizi umeala rịọ gị dị nwenu, ka ọ masị gị site n'ike nke otu Mmụọ ahụ, ịgọzi onyinye ndị ya anyị butere gị ka edo nsọ, ka ha ghọrọ anyị ahụ n'ọbara nwa gị dị nwere anyị Jesu Kristi, onye ọ bụ site n'iwu ya ka anyị na-eme mmemme ihe omimi ndị ya. N'anyasị ya rara ya nye, o were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gọzie, nyawa, nyekwa ya ndị ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m, nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe richara nri anyasị, ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e wee gbaghara njọ ga, na-emerụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Oge ọbụla anyị na-eri achịcha nke ha, na-aṅụ iko nsọ nke ha, anyị na-ekwusa ọnwụ gị, o dị nwenu, wee rue mgbe ga-abịa. Dị nwenu, ebe anyị na-echeta ọnwụ na-enye ndụ nke nwa gị ahụ, na mbilite n'ọnwụ ya dị ịtụnanya, na nrọgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-atụ anya ọbịbịa nke abụọ ya, anyị ji obi ekele na-achụnyere gị aja nke ya dị ndụ, aja dị nsọ. Anyị ji umeala rịọ ka ilekwasị anya n'onyinye nke nzukọ gị, ka ị na-ahụ ya ka ihe aja nke ọ masịrị gị, ka nhụnye ya mmeda gị obi.
mee ka anyị bụ ndị eji ahụ n'ọbara nwa gị azụ nri, jupụtacha na mmụọ nsọ ya, anyị bụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka ya onwe ya were anyị nye gị dị ka aja dị ọkpụ, ka anyị nwee ike soro ndị nke gị họtara keta oke n'ekpe. Na mbụ, Virgin Maria dịkarịsịrị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl gị dị ngọzi, na ndị egburu maka okwukwe dị otito, na onye dị nsọ Bartolomeo, na ndị nsọ niile ndị anyị tụkwasara obi na arịrịọ ha n'ihu gị mgbe niile ga-enyere anyị aka. Anyị ji umeala rịọ osebụrụ ụwa ka ihe àjà nke ndozi ya gbata anyị ya, wetawanyere ụwa niile udo na nzọpụta. Ka ọ masị gị mee ka nzukọ gị nọ n'ije n'ụwa ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya, ya na nwaodibo gị Popu anyị Francis, na bishọp anyị Pita, na ọda ndị bishọpụ, na ndị echiri echi niile, na ndị nke gị niile batara gị n'obi ọma gị, nụrụ arịrịọ ezinụlọ a ndị ọ masịrị gị ka ha kwụrụ n'ihu gị, were ebere kpọkọtara onwe gị ụmụ gị gbasara n'ụwa niile. O nna nwere obi ọma, nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ, na ndị niile hapụrụla ụwa ha, ndị mere ihe masịrị gị, ebe anyị na-atụ anya na anyị ga-anọ nweta afọ ojuju ebighị ebi site n'otito gị, site na Kristi dị nwenu anyị, onye isi na ya agbasapụ aka enye ụwa ihe ọma niile. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ n'otito niile si adịrị gị, Chukwu nna jike niile, site n'ụwa tụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ejiri nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nke ama obi kpee. Anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ, ka anyị were nụ, ka anyị were nụ nke ama obi kpee.
nsọ